ụmụnne na ụmụnna, ndị ikwu, ndị ibe nakwa ndị enyi, uhuruchi ọma nụ. Unu anọdịla? O were m anya na anyị niile kulitere ụra n'ụtụtụ n'elu akwa ndina anyị dị iche iche, nọ ndụ na ahụ isi ike na-enweghị nsogbu ọbụla. Ya mere anyị ji wee nwee ike wee gaa ebe niile anyị gara taa ma lọtakwa n'uhuruchi a. Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ dịsịara Chineke anyị bi n'eluigwe na-eleka ụwa anya n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja kunna ya nọ na mgbede a kunu si anọkwa kwa ụbọchị. Ihe anyị ga-ekwu maka ya na mgbede a bụ ihe gbasara arụsị maọbụ agbara anyị na-efe. Kedu ihe ọ pụrụ ime? Ọ bụ ezigbo arụsị ka ọ bụ ajọ arụsị? Ka ọ bụ arụsị na-eguzogide n'ihe ọma? Ka ọ bụ arụsị nke na-akwado onye mere ihe ọjọọ hiwe ya aja n'ugwu? Ọ bụ ya bụ ihe anyị ga-etinye ọnụ na mgbede a. Ngwanụ ka anyị gaa n'iru. Dịka m si kwuo na mgbe gara aga, ọtụtụ obodo nwere agbara ha kwenye na ọ bụ agbara na-eduhie ije, agbara na-alụrụ ha ọgụ, agbara ha na-emere ha ihe ọma nke a maọbụ nke ọzọ, agbara na-eme ha ma ọ bụrụ na mmadụ megide ha, agbara ha alụọra ha ọgụ, agbara na-anaghị ekwe ka egbochie ha ọnụ, agbara na-anaghị ekwe ka onye megidere ha laa n'efu, agbara na-emere ha niile nke ha kwenye na ya. Ọ bụ ihe m chọrọ ka anyị mata n'ụbọchị a n'uhuruchi a, ma ọ bụ ezigbo agbara, ma agbara dị otu a ma ọ bụ ezigbo agbara. Ọtụtụ agbara ndị mmadụ na-efe, n'agbanyeghị na ọtụtụ n'ime ndị mmadụ na-ejekwa ụka, ha na-efe arụsị maọbụ agbara dị iche iche nke a maọbụ nke ọzọ. Ndịkwa agbara ọbụla mmadụ na-efe na ya nke nwere ike ime kpuchite onye ahụ dịka onye ahụ kwenyere na ya agbaba n'okporo ụzọ, ihe mberede nke okporo ụzọ agaghị adakwasị ya. Ma ọ bụrụkwana ihe mberede nke okporo ụzọ ahụ dakwasị ya, ọ gaghị ebutere ya ọnwụ ike, ọ gaghị ebutere ya ihe mmerụ ahụ nke ga-eme ka ọ nọrọ n'ute ọrịa. Dịka ha si kwenye, ihe mberede nke okporo ụzọ na-eme onye ọbụla, ma ndị na-eje ụka ma ndị na-efe arụsị, ma ndị na-efe arụsị ejekwa ụka n'otu mgbe. Mana ọtụtụ ndị mmadụ kwenyere na agbara ha na-aza ha oku mgbe ọbụla ha kpọrọ ya, na-egbughị oge karịa ka Chineke si aza mmadụ oku. Mana ihe m na-ajụ bụ, agbara ahụ ị na-efe iji n'anya isi na ọ na-emere gị nta emere gị imo, kedu ihe mere na gị na mmadụ nwee obere okwu ebe ị na-azụ ahịa n'obodo mepere emepe ma ọ bụ ebe ị na-alụ ọrụ oyibo na-eme ihe dị otu a ma ọ bụ ihe ọzọ iji akpata ego? Gị na onye gị na ya na-emekọ ụwa na-alụkọ ọrụ ahụ nwee obere nsogbu, yarachapụ ọsọ gaa n'obodo gị gaa rara onye a tinye n'aka agbara. Mgbe a na-amaghị ihe na-eme ọrịa ma ọ bụ gịnị, dịka isi wee gwa agbara gị ahụ ejezuo onye ahụ ahụ. Ụfọdụ ma ọ bụ ọtụtụ na-esikwe na ọrịa ahụ dakwasịrị ha ahụ wee bụrụ onye nwụrụ anwụ. N'ihi gịnị? Ọ bụ n'ihi ịrara ha wetie n'aka uche ajụrụ ajụ ma ọ bụ agbara gị wee gbuo ha. Mana atụle ihe ahụ iji were onye ahụ wee gaba na agbara ahụ, o nweghị ihe ọjọọ onye ahụ mere gị. Ọtụtụ mgbe ọ na-abụ na gị na onye ahụ nwere nkwekọrịta, mana o ruo mgbe ọ dị ka ọ dị mma ka imezuo ihe nkwekọrịta ahụ kwuru, ị gharịpụ onye ahụ. Ị chọghị ka onye ahụ, ọ bụ ihe gbasara ego, ka o rite oke nke o kwesịrị irite, chọọ ka irie naanị gị, mana ị ga-adachapụ ọsọ gaa na agbara ahụ ị na-efe ma ọ bụ agbara obodo unu ahụ, dara onye ahụ tinye n'aka onye ahụ. Iruo na agbara ahụ, gịnị mere naghị agwa gị na mmadụ nwee nsogbu? Gịnị mere naghị iruo na agbara ya na-asị ya, biko ọ nọ m mejọrọ onye a, agbara gbuo ma agbara m eme ihe nke a ma ọ bụ ihe ọzọ? Mana iru esi agbara chụwara gị onye na onweghị ihe o mere gị, o doro gị anya na onweghị ihe onye ahụ mere gị, na aka onye ahụ dị ọcha, kama na ọ chọọ ka imegide ya, ọ chọọ ka imegbuo ya. Gị nwakwana ị chọrọ imegbu ya, maka na o kweghị. Dachapụ ọsọ gaa obodo gị gaa mee gịnị? Nye ya n'aka uche ajụrụ ajụ. Otu ọrịa ma ọ bụ ọzọ, ma ọ bụ ihe mberede nke okporo ụzọ
dakwasị onye ahụ site ebe ahụ onye nwụrụ anwụ iburu ihe niile ha rie so gị. Ọ dịghị mma otu ahụ. Agbara bụ agbara kwesịrị ka atụkwasị obi dịka ndị na-efe ya nọ bụ agbara ga-eme bịa gwa ya sị gị na mmadụ nwere okwu tupu egwe ọ maara ihe gị na onye ahụ gara, maka na ọ bụ ya odu gị ije dịka isi kwenye. Ga-ewe agwa ya na gị na mmadụ nwere okwu na-ekwe ka o si mee na okwu ka o si mee. Achọrọ m ka agbara m biko achọrọ m ka igbuore m onye dị otu a. Agbara ahụ asị gị mba, agaghị m egbu onye ahụ, o nweghị onye ahụ mere gị, ewepụ na ị na-efe m, aka m egbu gị maka na ọ gị mere onye ahụ ihe ọjọọ. Nke a bụ ezigbo agbara dịka omenala si dị. Agbara ị ga-agakwuru si ya gbuoro gị onye a na ọ na-enye gị nsogbu, mana o nweghị nsogbu onye ahụ na-enye gị, kama na ọ bụ gị bụ onye na-enye onye ahụ nsogbu. Agbara na-aṅaghị ntị mee dịka isi gwa ya, agbanyeghị ụdị agbara ọ bụ, maọbụ nke ndị nna nna gị ha nyere gị n'aka, maọbụ nke i jere ebe ọzọ jekwute. Arụsị ọbụla ọnwụ abụghị ezigbo arụsị. Arụsị bụ ezigbo arụsị kwesịrị ewetara ya esemokwu mmadụ na mmadụ ibe ya nwere, na-agbanyeghị na mmadụ abụọ ahụ nwere esemokwu, otu n'ime ha bụ onye na-efe ya. Ọ gaghị eji maka na onye nke ọzọ anaghị efe, onye nke ọzọ ekwenyeghị na ya, gbuo onye ahụ mana ọ mana aka onye ahụ dị ọcha. Agbara dị otu abụghị ezigbo agbara. Agbara ga-asị gị mba, agaghị m egbu onye a na ọ dịghị aka ya dị ọcha, agaghị m ememile onye a na onweghị ihe o mere gị, kama gị gaa ka gị na onye a mezie. Nke a bụ ezigbo agbara dịka omenala si dị. Agbara ọ bụla mmadụ na-enyefe ibe ya n'aka si ya gbuo ya mana onweghị ihe onye ahụ mere, agbara aṅa ntị maka na onye ahụ na-efe ya, na-enye ya ihe ọ na-eri, were mee ka obi wee dị onye ahụ mma, mezuoro ya ọchịchọ obi ya. Agbara ahụ abụghị ezigbo agbara. Kama agbara ga-egbu mmadụ igbu onye na-enweghị ihe o mere, ya chekwawa onye na-efe ya ma were ya ihe onye ahụ chọrọ ka o mere ya. Mgbe ahụ ama na agbara ahụ na ọ na-eme ihe a si ya mee, na ọ bụ ezigbo agbara. Agbara ekwesịghị ịhapụ ime ihe ọma mebe ihe ọjọọ, nke ka nke megide onye aka ya dị ọcha, megide onye na-enweghị ihe ọjọọ mere, dịka ọtụtụ ndị mmadụ na-eme ka agbara ha mere ha, mana ọ bụghị otu aka o kwesịrị ịdị. Ọtụtụ agbara anyị na-anụ a na-asị nke a bụ agbara iyi ogwugwu, agbara ọkanga, agbara iyi echu, agbara uderigwugwu, agbara ngem ọkụ, agbara ndakpu ala. O nweghị ụdị agbara na-anụbeghị ndị mmadụ kwenyere nke nọ n'obodo ha, nke na-eme ha na mmadụ metụ ihe onye ahụ adachapụ ọsọ gbara gaa kọọrọ ya si ya otu a ka ọ chọrọ ka o mee. Ihe agbara kwesịrị na-eme bụ ewetara ya ikpe, ya eme gịnị, ya ekpe ikpe ahụ dịka n'ụzọ ziri ezi, maka otu a ka Chineke si eme. Ebe agbara bụ chi nke onwe ya, ya chọrọ ikpe ikpe, ya ekpe ikpe ziri ezi, ya etigbukwuru onye na-enweghị ihe o mere, ya etinyekwe n'aka na ihe na-adịghị mma. Ọtụtụ agbara ndị nụrụ maka ha na-eme ihe dị mma mgbe ha malitere, mana ụmụaka ugbu a na ndị ugbu a bịara were ghaghara gwugwu nọ ha n'ahụ, na-emezi onwe ihe ha na mmadụ mere n'ihi ha chọrọ iri n'ahụ onye ahụ ihe ya ma ọ bụ ghọgbuo ya, eje ebe ahụ agbara ha aṅa ha ntị maka ihe ekwere ya, wee mee ihe na-adịghị mma na iwepụ ndụ ọ na-ekwesị iwepụ, ndụ ọ na-ekeghị. Agbara dị otu ahụ adịghị mma. Agbara nọ n'eziokwu bụ agbara kwesịrị ka a na-efe dịka ndị na-efe ya si ekwenye na ya. Ekwesịghị inwe ihe nghọtahie ebe agbara si na ọ bụ ya bụ agbara na-eme ihe ọma, agbara na-aza mmadụ oku. Ya mere m ji asị, agbara ahụ tupu ifee ya mara ma ọ bụ agbara na-eme ihe ọma ma ọ gbara ihe ọjọọ. Ngwa na otu akọ ha m n'ọnụ, ọ ga-adịrị anyị mma na eke na orie na afọ na nkwụ. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ ka anyị nweta ya, ihe ọma mere mmadụ ka anyị soro onye a kelee Chineke. Ngwa na otu akọ ọ dị m n'ọnụ, ka emesịanụ.